Igbo anyị bịa ka anyị mee meat pie. Anyị na-emechezi emeche nke anyị mee tata 23rd of March 2021. Anyị nọ na-eme mụ na Adaobi ifuru ihe eji etinye n'ime. Igbo anyị kọkata akụkọ anyị mekwa nọ meat pie. Igbo ndị ọma, Igbo class world, ka anyị nenekwenụ nke na-eghe n'ime, ka anyị nọla akụkụ wee na-enene ọfọ obere ngwa ka anyị na-agakwanụ n'iru. Ịma na anyị na-eme ihe niile gbasara Igbo, omenala na atụmatụ Igbo. Biko nọnyere na anyị na-esiche ma nri ndị Igbo, ma nkwọbụ ma isi ewu ma ngwongwo. Nke taa bụ meat pie achịcha oyibo. Chee na aka ghọrọ anyị mgbe ọ ga-eghe. Ngwa ka anyị na-agakwa n'ihu. Go more than 5 minutes. No, Lugo. Yes. Igbo anyị abịa ka anyị nene ma nke etinye n'ọkụ oghego. Oghee anyị bupụta edo ya ndị ọzọ. Chee na aka ghọrọ anyị. Bụrụ gakwa papa nnekwu. Oghego papa. Ọ ghọrọ obere. Okay. Yeah. Oghego papa. Ka anyị kpuchie na ọ ghọrọ obere. Igbo anyị abịa. Oghego kwenu. Ofu odo ego. Oghego. Ka anyị bịa na ka ebido taba wịaba ndị ọzọ. Taa bụ taa. Taa bụ taa papa. Ngwa weta na efele. Jeenu weta efele ka ntị ewegodi unu nke ghere eghe ụmụaka ka unu na-ata. Welu papa. Ọdụ ọkụ. Ngwa nga oke nwa weta efele. Weta efele. Tutu. Ọ bụ ịtachagodi ofu iwe taba ọzọ. Ọ bụkwa egwu. Welu nke a gbara ọkụ, nye nke a gbara ọkụ papa. Wofu nke a. Ngwa gawazie. Ngwa nenu ka ọ dị nenu.